Oh, Chineke, na kangi kandavere o aye agabigala mo bemneje bemnala are agabigala mo power. Basakayama. Wow! Echiga bwechioma nimechideke ebe nwere olilanya echiga dịrị m mma echiga budechioma n'ime ndụ m niile ebe nwere olilanya o echiga dịrị m mma echiga bwechioma sista n'ime ndụ m niile ebe nwere olilanya echiga dịrị m mma broda echiga bwechioma n'ime ihe na-eme ebe nwere olilanya echiga dịrị gị mma mama echiga budechioma n'ime nsogbu ahụ ebe nwere olilanya echiga dịrị gị mma papa ọ ga-abụ echioma n'ime nsogbu niile ebe nwere olilanya echiga dịrị m mma Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step put. Step put. Stay there. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I see tomorrow is better. Is brighter. Libra Santa Kayama. Thank you, Jesus. Ina chomwa biko chere ya ebe nwere olilanya si echika dịrị gị mma. Ina chọlụ biko chere ya ebe nwere olilanya o echika dịrị gị mma. Ina chụkwala broda o biko jisike ebe nwere olilanya si echika dịrị gị mma. Ina chọ ka inweta ego biko chere nna m ebe nwere olilanya si echika dịrị gị mma. Sista ina chọ nwa biko chere nna m ebe nwere olilanya echika dịrị gị mma. Broda ina chọ nwunye ọma asị gị biko chere nna m ebe nwere olilanya o echika dịrị gị mma. Eba echika abụdechi ọma n'ime ndụ niile ebe nwere olilanya echika dịrị m mma ba. Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Otako Dinjo. Ogaduma. In Alwolo. Because you're in them. Yabi Muroli Lanya. Echika dịrị gị mma. In Apokita. Asingi biko chere ya. Yabi Muroli Lanya. Echika dịrị mma. Brother, in a bebere. Adakwala mba n'ọlụwa. Yabi nwere olilanya echika dịrị gị mma. Onye ụkọchukwu adakwala mba n'ọlụ a
ebi nwere olileanya echi ga-adịrị gị mma. Ọga bishọp broda asị nga adala mba n'ụlọ a, ebi nwere olileanya echi ga-adịrị gị mma. Hey! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo ke manama. Ihe jiri wo ya bụ solido ayi. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Give back to me. Ọ dịghị otu ụlọ ka ị mara mma. Ihe jiri iwo ya trumpet give it to me bụ solido. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ gaba na ya. Let's go. O nwere otu ụlọ ka ị mara mma. Trumpet give it to me. Ihe jiri iwo ya ọ bụ solido. Hey. Ahụhụ adịghị na ụlọ m ahụ. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. Hey. I said before that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people who leave God and become worldly, ungodly and worldly. Be firm in your faith. That mansion there, that beautiful home there, be part of it. Click on your button and begin to share. Omwere otu ụlọ ka ị mara mma. O nwere ihe jiri wuo ya ọ bụ solido. Mkpagbu adịghịkwa na ụlọ eluigwe. Naanị ndị dị nsọ bụ ndị gaba na ya. O nwere otu ụlọ ka ị mara mma. Ka ị mara mma. Ejiri ọlaedo wee kwee. Ihe Chukwu na-enye bụ ihe na-emere m mma o. Ndị dị n'ịsọ bụ ndị ga-aba na ya. Now listen. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-akwa emo chere kele Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa. Ụwa na-akwa gị emo sista chere Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Onye ụwa na-achị ọchị chere broda o Jehova na-abịa. Ụwa na-achị ọchị chere kele Jehova na-abịa. Onye kere igwe na-abịa. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Broda biko chere ya. Eze eluigwe na-abịa. Onye nwe na-abịa ọsọ ọsọ. Asị gị biko chere ya. Biko chere ya. The Son of God na-abịa o. The King of Glory na-abịa. Nwa Chineke na-abịa o. Eze ndị igwe na-abịa o. Ọ na-abịa ngwa ngwa. O ji ụgwọ ọlụ ya n'aka. Ọ ga-akwụghachi onye ọbụla dịka ọlụ ya siri dị. Cherekwa na Jizọs na-abịa. Adakwala mba n'ụlọ onye nwanyị. Ekwekwela ka peer pressure pushie gị na nsogbu. Onye kere igwe na-abịa. Biko chere ya. Onye kere igwe na-abịa. Eze na-abịa ọsọ ọsọ. Biko chere ya. Biko chere ya. Ọbara Chineke na-abịa o. Ọ na-abịa ọsọ ọsọ. Biko chere na-abịa. Biko chere ya o. Ay! Power! Thank you, Jesus.
to your neighbor, don't be blessed alone. Be part of someone's blessings, and the Lord will reward you. Thank you, Jesus. Oga kuwachi onye bula ji kọlụ ya siride. Biko chere ya, oya biko chere ya, oya biko chere ya, oya biko chere ya, biko chere ya. Asinge biko chere ya, brother biko chere ya, sister biko kene chere ya, biko chere nam, biko chere ya. Aya. Thank you, Jesus. As you listen to us, may your life never remain the same. Let there be a positive transformation in your life, in your business, in your family, in your children, in your marriage. Let there be a divine transformation. Let there be a divine visitation. Let there be a divine visitation. The Lord shall transform. The Lord shall transform. The Lord shall transform. Every system that is not movable shall move in the name of Jesus. As you wait upon the Lord, your life will not be the same. Hallelujah. Thank you, Jesus. Imanalia homere, mjine keleya, imanalolwa holoro. Kemjina jayama, imanalia homere, mjine keleya, imanalia homere. Mjina jayama, imanalolwa holoro. Kemjine keleya, imanalia homere. Mjina jayama. Madonna Pugime, Iaho Merelemo, Madonna Pugime, Motorunime, Habido was a webby, Chinekena home Nanya, Odiga Namego, Ona Gozia Karakam, on the bully Mogonelu, was in any Bofaya, Webule Maelo, Iomo Merelamo, Madonna Pugime, oh, where you Merelem. Get Madonna Pogime. Yenny Ginyaki Wankobo, Yeti Yakogono. I want a mother de Yama, Maka Hirumaka. I said, I'm mother de Diego, Yagaka Hirumaka. Oh, where you Merelemo, Kemjine Kelea, Imanalia, Mjine Kelea, Ia over Kemjina Jayama, Imanala. Jimle, oyo chubwama. Aha! Let's go! Sawa!
Chukwama. Wherever you are, the Bible said, David said, I was glad when they said unto me, let us go in the house of God. The only body woman that was recognized in the Bible was the sister of David. When David was dancing and dancing and dancing, the woman came and laughed at the king. I said, imagine this man dancing like a madman, because David was dancing to his creator, because he was appreciating his God with his dancing step, and the woman laughed at him. The Bible said from that moment, the woman's womb was shut. Okay? Dancing is a spiritual exercise. Oya sawa, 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 zeba, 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 zeba. Demo manaru, demo manaru, demo manaru, oh yo chifu. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo chifu. Click on that share button and begin to share it now. Share it and your love will not die. You will live to glorify the goodness of the Lord. Ine beno demo manaru, demo manaru, demo manaru, oh yo chimo. Olo ina moro demo manaru, demo manaru, oh yo chimo. Is blessed. Eja, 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 eja. I prophesy to you, you are blessed. From your mother body, you are blessed. That womb is blessed. That business is blessed. That life will not die. That man will not die. That baby in that womb will not die. Sister, as you dance to the glory of God, the husband will come for you. Hiya, Eva, hiya. Aha. Hey. Fire, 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 fire. Fire, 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 fire. Shake up, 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 shake up. Umuchineke. Yeah, yeah. Shake up. Never. 1, 2, 3. Asina Roma Boroson, Usugi Kele. Is there any living soul in the building? Is somebody alive? Is somebody alive? Do something for the Lord. Aya. Asina Roma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Asina Aroma Boroson, Usugi Kele. Aroma Boroson, Usugi Kele. Thank you.
Chineke. Hey, Mabayaba, in that vehicle, begin to dance. In that shop, in that office, in that your place, in that labor room, that lady in that labor room, begin to dance now. Dance now. Oh yeah, to the right, to the left, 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 to the right, to the left. 1, 2. Okwagisi kwani geburu mibwa. Okwagisi ni gabududu nkemo. Male hanom ni rugi. Kamketoke ni megi. Male hanom ni rugi. Kamketoke ni megi. Chineke kiwe. Inaputara mgbe mmụọ m nọ na nsogbu ụwa aka m enye gị ekele Chineke eluigwele ị na-aza ekpere mgbe ahụ m nọ n'ime agbagharịrị elu ụwa gị bịara wee hichaa m anya mmiri ekele ọma aka m ga-enye gị otuto ọma ka m jiri bịa labụ ndị nsọ ka m ga-abụ iji gosi ụwa na ịbụ chi gbaghara m mmehie m Chineke ka m keta oke n'ime gị ọkwa gị sikwa na ị ga-eburu ibu ha ọkwa gị si na ị ga-abụ dudu nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu m ibu ha ọkwa gị si na ị ga-abụ nke m male anọ m n'iru gị ka nketa oke n'ime gị that load is lifted. Wherever you are rejected, I decree this afternoon, you will be accepted. In the name of Jesus. Amen. Wherever you were casted away, every door be open for you in the name of Jesus. Amen. Whatever that bothers your mind, whatever that makes you to sleep and cry in tears, this moment, we decree by the reason of anointing, let that burden be lifted in the name of Jesus. Amen. Whatever that have made you to be in depression, this moment as you listen to this song, let the Lord be lifted. Let it be lifted. Let it be lifted in the name of Jesus. Amen. Hallelujah. Aya, aya. Mgbe mmụọ nọ na nchekasị gị bịara wee kasị ebe obi ire ọba m ewe ọkwa gị bụ ihe ọba m ewe eturu gị ihe ọba m ewe Chukwu ni bu yeri obamo. Aya. Aya.
mgbe mmụọ nọ na-agbagharị ọkwa gị bịara wee mee ezi mma ekele ọma ka m ga-enye gị otuto ọma ka m ga-enye gị abụ ndị nsọ ka m ga-abụrụ gị iji gosi na gị bụ chi m gbaghazie n'omume ya Chineke ka nketa oke n'ime gị na listen ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi o nwere onye ọ dị mkpa ọ bịara n'iru eze m ọ bụ onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi brother ndị ọ dị mkpa bịara n'iru eze o nwere onye ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi taa. It is because you need it, that's why you are here. It is because the Lord wants to see you, that is why you are connected. It is because you want to receive from the Lord, that is why you are on the internet right now. It is because you want the Lord to touch that problem, that is why you are watching. Please let me tell you, every data you are using to watch us tonight will not be in vain. Every minute you are spending to look at this video, it will not be in vain. I want to urge you to stay put, be faithful. The Lord shall visit you at the point of your needs. Just click the button and share in the name of Jesus. Amen. That's what it be. Ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi onye ọ dị mkpa bịara n'iru eze ọ bụ ndị ọ dị mkpa bịara n'iru Chukwu na ngọzi ụmụ Chineke 2025 it is our year of exceeding grace. We will not be taken for granted. Every blessing that is meant for you this year will come to pass. In the name of Jesus. Every closed door, I command you to be open in the mighty name of Jesus. Every closed door, be open in the name of Jesus. Every power of rejection, I come against you in the name of Jesus. I declare acceptance. I declare approval. I declare appointment in the name of Jesus. Amen. Jehovah Bonyama Chineke Bonyama Jehovah Bonyama onye mere mkpọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye ogbefu okwu Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama onye mere onye mkpọrọ ejije Jehovah Bonyama onye mepere m ụzọ Jehovah Bonyama onye mere gbata m ọma Jehovah Bonyama onye nyere n'ụmụọlụ Chineke Bonyama ọ na-ebuli isi melu Jehovah Bonyama ọ na-ebuli isi melu Chineke Bonyama ọ na-ebuli isi melu Jehovah Bonyama ọ na-ebuli isi melu Jehovah Bonyama ọ na-emene emume Chineke Bonyama ọ na-ebuli isi melu Jehovah Bonyama onye mere mkpọrọ ejije Chineke Bonyama onye mere onye isi ahụzọ Jehovah Bonyama Jehovah Bonyama Chineke Bonyama Bonyama Aya, let's go. Aya, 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 aya. Godina.
touch us this time. Let us say, God, touch me one more time. God, touch me one more time. Wherever you are, put your hand on your head and say, Father, touch me one more time. I didn't hear that. Say again, Lord, touch me one more time. Touch your chest. Say, Father, touch me one more time. Aha. Touch your hand. Father, touch this hand one more time. And touch your leg. Say, this leg. May the Lord touch you one more time. Aha. Thank you, Jesus. That's right. Now listen. Metumakagi Chinekem Metukene makagi nam Oye mweme Yes, metumakagi Apatane kumwa Ima metunu makagi Porogu David Ay, Jesus metunu makagi Iyeri obamo Eze metunu makagi Yes, Yewe palaka Ndiro twawela Chai Metumakagi Jesus Aya Yewe palaka Kamdiro twawela Chineke kokwala Metumakagi Aya Yewe pala Yewe palaka Kamudiro twawela God forbid Metumakagi Jesus Yewe palaka Hey Kamudiro twawela Imao Metumakagi Eze Imano neba Warrior no nebata Oye ne Diego no nebata Ima biari gomoriata Ima biari memuma Ima biari letame Let's go! Your life is changed. Amen. As you share, your life is changed. Amen. That was pain has gone. That romanticism has left that leg now. Jesus. The Lord is wiping someone's tears away. Hallelujah. Eva. Let's go.
Okosirim, kosirim, ajakosi wakarakabe, obere sekese. Okosirim, kosirim, papa kosi wakarakabe, obere sekese. Let's go. Wayama. And there are new people in the house. Oh yeah, move it. And there are Anambra person in the house. And there are Imo State person in the house. And there are Kaduna man in the house. And there is someone from Lagos State in the house. Oh yes. And there is someone from Ogun State. Who is that person from Plateau State? Who is that man from Maiduguri? Why you do it? Ayasewa. Hey! Oh, bono! Now bring it down. One. Bring it down. Two. Bring it down. Two. One. Chuku Simuzogi. That's all. That sickness must leave your body tonight. Oh yeah, that's. Click the share button now. Begin to share now. Begin to share that music now. Let someone slide. Oh yeah. 1, 2, 3. Biaki yere maka. Chokuzimu zogi. Biaki yere maka. Kamsite no kukwe. Weje ije koma. Nadi robigebi. Simuzogi. Kamsite no kukwe. Kamje ije koma. Nadi robigebi. Simuzogi. Iye ni neme. Nagina. Iye ni neme. Nagina. Olu ni nalo. Nagina. Iye ni neme. Nagina. Ibere ni neme. Nagina. Amma ni nebu. Nagina. Egu ni nemneti. Nagina. Egu magim netio. Nagina. Olu ni nalo. Nagina. Ibere ni neme. Nagina. Olu ni nalo. Nagina. Amu mani nemu wanebu. Nagina. Ibere mum nebe. Nagina. Ibere mum nebe. Nagina. Egu mamum neti. Nagina. Hey ya. Umuchinake. Okwadi yemo kai nemeba. Hello. I hear you resist. Ihaji neme no be him. Onya na churaja oke mo. Ihaji neme be him. Onya na churaja oke mo. Ihaji neme no be him. Onya na churaja oke mo. Ihaji neme no be him. Onya na churaja oke mo. Thank you, Jesus. I prophesy. Every evil man that have sworn that you will not live, that man is dying tonight. In the name of Jesus. I prophesy. Any woman that says you will not carry your baby in your hands, I speak the word of the Lord. That woman will be blinded by the next time he sees us in the name of Jesus. Any girl that says you will not know peace, I speak the word of the Lord. Peace will not
near you. In the name of Jesus. Any neighbor, any evil uncle, any evil auntie, any evil sister, any evil brother, I do not want to care. I do not want to know. Any man that is digging a pit for you to fall inside the pit, as I speak the word of the Lord, let that be swallowed that person. In the name of Jesus. Amen. Oh my God, my God, my God. Father, arise. Lord, arise. Jesus, arise. Holy Spirit, arise. Move now. Move now. As many are watching us tonight, let the grace of God be upon you. In the name of Jesus. Oh yeah. One, two. I speak to you. It is well with your soul. Amen. I speak to you. Your life will not remain the same. Amen. I speak to you. Your blessings is very close to you. Amen. In the name of Jesus. Amen. I speak to you. Your heaven has opened. In the name of Jesus. Amen. As you share this music tonight, your life will transform for good. Amen. In the name of Jesus. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. I hear you, I hear you, I hear you. Let the sister speak. Here, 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 here. 1, 2, 3, 4. Oh yeah, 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 oh I speak to someone this afternoon. I speak to you this afternoon. I don't know why the Lord is telling me to talk to someone. Someone is scared of sleeping. You are scared of sleeping. You are scared of sleeping because you don't want to die from your sleep. But I tell you, if the Lord leave it, you will see tomorrow. Amen. Just keep watching. Come across our way all the time. Watch our channels. Click and share. Like and comment. I'm sure your life will be transformed for good. Amen. Just trust me and you will not remain the same. Thank you very much. God bless you. See you next time. Jesus, oh, Jesus, oh, where Jesus biatara, oh, but Jesus every condition will change as the Lord steps into your problem. Every situation must change. Every situation must change. Libra Asimu ye ni nega bangwe. Oga bangwe. Jesus batara ta. Ye ni nega bangwe. But Jesus batara. Now listen. I need chere obibia ubwabwa Jesus. Thank you, Jesus. Bonko pera nyina nkwa onavia inukwala olonamo
ọtụtụ ebe obibi dị ya. Thank you, Lord. Ana m gị doziri n'ụlọ. Now listen. Anyị na-echere ọbịbịa nke ụwa abụọ Jesus. Thank you, Lord. Nkokwere mụ na nkwa ọ ga-abịa ọzọ ịkpọrọ ndị ya laa. Ụlọ nna m ọtụtụ ebe obibi dị ya. Thank you, Lord. Oh, thank you, Father. Ana m gị doziri n'ụlọ. Ana m alụ ụlọ. Yes, ana m ala ụlọ. Ụlọ ọma mara mma na-echere m n'eluigwe. Ebe iru uju n'ịkwa akwa agaghị adị. Ana m alụ ụlọ. Ana m alụ ụlọ. Thank you, Lord. Ana m alụ ụlọ. Thank you, Lord. Ụlọ ọma mara mma na-echere m n'eluigwe. Ebe iru uju n'ịkwa akwa agaghị adị. Onye kere igwe n'aka gị ka m na-ele anya. Agabigala m mgbe ị na-eje, mgbe ị na-ala. Agabigala m Chineke na-ebido ka ndụ m na-adị. Agabigala m mgbe ị na-eje, mgbe m na-ala. Agabigala m onye na-achọ nwa n'aka gị ka ọ na-ele anya. Agabigala m mgbe m na-eje, mgbe m na-ala. Agabigala m onye na-achọ ọrụ n'ebe ị nọ ka olileanya ya na-enye ya. Agabigala m mgbe ị na-eje, mgbe ị na-ala. Agabigala m. Abba Father, power, power. Libra Casataraba, power. Hey. I feel you. Begin to share wherever you are. What we are doing is spiritual thing, is spiritual matter. Share it right now. Share it now. Share it right now. Begin to share. Oh, Chineke, n'aka gị ka ndabere. Oh, aye, agabigala m. Agabigala power. Ay, lira pasakayama.
echi gadiri mama, echi gabude chioma, ni mendum nine, yaba mwero lilanya o, echi gadiri mama, echi gabwe chioma sister, ni mendum nine, yaba mwero lilanya, echi gadiri mama, brother, echi gabwe chioma, ni mehine yabi mwero lilanya, echi gadiri mama, echi gabude chioma, ni mensobwa, yabi mwero lilanya, echi gadiri papa, ogabwe chioma, ay, ni mensobu nine, ay, yabi mwero lilanya, echi gadiri mama, ay, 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 ay. Tomorrow is going to be better. Tomorrow is brighter. Tomorrow is good in the Lord. Tomorrow is your day. Tomorrow is for you. You that is watching me. Tomorrow is for you. You that is hearing my voice. Tomorrow is for you. Do not lose hope. Do not lose hope. Step foot. Step foot steady. Don't move. Don't move. Don't be deceived. Stand firm with your faith. Tomorrow is going to be better. Tomorrow is, I say, tomorrow is better. Is brighter. Libra Santa Kayama. Thank you, Jesus. Aye. Ina chomwa. Biko chereya. Yabi wero lilanya. Sechi kadire gima. Ina cholo. Biko chereya. Yabi mwero lilanya o, echi kadere gima. Ina chukwa la broda o, biko jisike. Yabi mwero lilanya, sechi kadere gima. Ina choki mwetego, biko cherenam. Yabi mwero lilanya, sechi kadere gima. Sister, ina chongwa, biko cherenam. Yabi mwero lilanya, echi gadere gima. Brother, ina chongu nyoma, asingi biko cherenam. Yabi mwero lilanya o, echi gadere gima. Yaba, echi gabude chioma, imendu nide. Yaba mwero lilanya, echi gadere mumaba. Hey! Click on that share button and begin to share right now. The word of prophecy is coming to you. The word of prophecy is coming to you. Click that button now and share to that man, to that woman that is feeling depressed, to that boy, to that girl that feels depressed. Depression is not the solution. Killing yourself is not the best. Suicide is not the answer. You cannot go back to the village. It's not the answer. Only be faithful. Stand firm in your faith. Tomorrow is just close by. Oh, that got danger. Oh, God, man. In a wall. Because you're in them. Yabi mwero lilanya. Echi gadere gima. In a bokita. Asingi biko chereya. Yabi mwero lilanya o. Echi gadere muma. Brother, in a bebere. Adakwa lamba noloa. Yabi mwero lilanya, sechi gadere gima. Onyu kochuku, adakwa lamba noloa. Yabi mwero lilanya, sechi gadere gima. Oga bishop brother, asinga da lamba noloa. Yabi mwero lilanya, sechi gadere gima. Hey! I see the Lord moving around doing good. I see the Lord moving around doing good. Receive it. Receive it. Receive it. In the name of Jesus. Amen. Yeba. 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 Now listen. Odigo tulo. Kemanama. Ihe jiri woya. Solido, aye, aho wadigina, ulo maho, nanin didi sabuni, gabanaya.
Give back to me. Odigo tulo. Ke marama. Dia jiri wo ya trumpet. Give it to me. Bo solido. Aho wadigina. Oloma ho. Nanindi diso. Gabanaya. Let's go. Owero tulo. Ke marama. Trumpet, give it to me. Dia jiri wo ya. Obo solido. Hey. Aho wadigina. Oloma ho. Nanindi diso. Gabanaya. Hey. I said before that stand firm in your faith. Do not shake. We are the perilous time now. We are the lovers of money has overgrown the lovers of God. We are the lovers of material things. Is the talk of the town. That is the time we are in now. But please, I beg you, stand firm in your faith. Stand firm in that faith. The time we are is very dangerous now. We are people live.